film. It's very good. I think it's a new one. Just remind me tomorrow if I'm going out tomorrow downtown, I will get you one. Just remind me. I'd like to see it too. Royal Pains. Yes, Royal Pain. How come? I want to ask you something. Okay, go ahead. Even if you will face, but don't face plenty. Who is Ada? Oh, Adamazi. Benny. Oh, Adamazi is just a small girl who helps my mother do the normal house help in Nigeria, in the village. Why didn't you tell me since now? Baby, how can I tell you about a small girl helping my mom in the village? She's not important. How can we discuss about her? That's why I didn't tell you about it. Come on. Okay, so you didn't have to do that now. Come on. Why didn't you tell me about her since? Okay, when she was calling you yesterday, why didn't you answer? Do you know if it was your mama? No, sorry, my mother-in-law that was calling with her phone. Okay, you can't seem to amuse me. I mean, what do you think about that moment we had yesterday? That moment was just meant for both of us alone. That was a special moment for just the two of us. I can't stand picking up a call in the middle of our lovely moment. Yes, sorry. Is that why you have to hit me? Imagine how... Sorry now. I'm sorry. Have you called them? Oh, no. Actually, I will call them later, okay? Thanks for reminding me. Actually, do you know you are such a caring daughter-in-law? What will I do now? You know I love you. And your mother is my mother. That is very sweet of you. Come in. Don't forget to buy the food for me when you go out. Definitely, of course. I mean, you can just remind me as I go, as I leave the house, okay? Such a care. I will call Mama now. Maybe I can even call them. Let's see. I will give you the phone to talk to her. She'll be nice. She'll be happy to hear your voice. Call me. See what I like. Hello. Oh, my sweetheart, Adamazi. Yeah, because when I'm sorry, okay? Because boy, I'm sorry, okay? Hey, Ada, I'm gonna go up my love, baby. Go up phone my queen, my I don't get you to the way. I'm go up my love, and I miss you, baby, Because boy, I'm sorry, I'm not going to if I did a mile in Wally Kalima, if I name here, what it is, my dear. Because you are my one and only, you are my princess. To be without you is like a fish on a dry land, Okay, Suku. I am still talking and you are making call. You know how to be cool. What? Who is this your sugar in your tea, your bread in your butter in your bread that you are talking to? Funke, who is who? Who is who, Funke? Okay, Suku. I heard you saying that you are like a fish on a dry land without her. Funke, don't upset me, okay? Don't upset me. Don't piss me off here, okay? Nonsense. Okay, Suku. You slap me? And I will slap you. Funke, you Come on, can you imagine this girl? Funke has grown her wings to slap me.
Mo believe. Ah, okay, Suku. Baby, stop crying. Eh? Why are you crying? Stop crying. Stop. After everything. After everything I did for Kesuku. Oh. Stop crying, eh? There must be reinforcement. Huh? Sonia, I gave him everything. I gave him my money. I know. My time. My life. Even I know. my milk industry. I know. Okay, Suku. I'll make a plan. A very good plan. Plan what? Okay, if you want me to tell you, just give me a smile. Smile for me. Draw your answer for me now. So, why don't you use charm on him? Ogum. Sonia. Where do you want me to get juju in South Africa now? Funke, just ask. Just ask. I can give you my native doctor's number in Nigeria. Just tell him whatever you want him to do. He's gonna do it and send it across to you. Is that okay? Yes. Just like that. Sharp, sharp. Hey. Sonia, you know I don't like all these native doctor things though. Forget that I'm a Yoruba people. I don't like it. It's your choice now. Choice. In this case now, I don't have choice, so if this is true, I am a choiceless. Okay, Suku. Hey! Okay, Suku. Whoa. Hey! It's okay. It's okay. Okay, Suku. Stop crying. Okay, Suku. Adamezi, I want to telling you that I am loving you. You are the woman and only love. I want to telling you that I am missing you and you are the only thing I have. I am loving you till ending. My loving. Bye bye. And that means I'm okay, Suku. Am I dreaming? No. This is okay, Suku for me. This is life. What? Okay, did you see my... What are you doing with my phone? Huh? Okay, Suku. Who is Adamis? That has not answered my question. What are you doing with my phone? Okay, Suku. Okay, Suku. Okay, Suku. Okay, Suku. Okay. You slapped me. I will slap you again.
let me see you on my phone again. Next time, listen up. The next time you try that again, I will make sure I kill you. Rubbish. Can you imagine this girl? Can you imagine this girl when you're in the Benono here, when you're here, when you're Yoruba? Sepaka waka wala mam boy. Na bem. This afternoon kita na 5 minutes. Ebu sigono mi na aka na hu. Trust me ebu aka mi juku na zoleta da. In fact offer nke to parata. But next time I get message I can go see no man die. Next time I get me I'll make sure I will kill her and bury her myself. Nonsense. Na go on the cabin or na cabin na put the mobile cabin no guess I dey on this obodo. I'll be there in the next 20 minutes. I'm calm. I'm leaving the house now. Okay. Yes. Bye bye. Mamula. What is he saying? What is he saying there? The next time you try Funke, believe me, this house will not take me and you. In our wine, nonsense. Try we again. Come like come to Bobby and the show no more Bobby. I will not get the show no get nonsense. Because of you, I'll go to jail. I will rather kill you and go to jail. I don't give a fuck because you are a piece of shit. Rubbish. Not man enough. Did you just say not man enough? You can tell me on which side am I not man enough? The part that I beat the hell out of you, or what? Okay, Subu. You are not even ashamed of yourself. You should be fighting a man like you, not a woman. Okay, wait, let me ask you. Since we have been living in this house, have you been able to impregnate me? Wow. That's nice. That's a wonderful topic. And an interesting one at that. Just sit down, let's talk about it. Sit down. Leave me, Joe. After beating me and telling me to sit down. Now, Funke, do you think you're a woman enough? Well, yes. You know that I'm woman enough. You woman enough? Who about Baja? Baja too able now, woman enough. What is he saying? If people are Baja. Now listen. It is because you're not good enough for me. Yes. It is because you're not presentable enough to be called Oke's wife. It is because you are fat and shapeless. It is because you've got stretch mark all over your body. It is because you are a pig. That is why I've not been able to impregnate you. Funke, you are not good enough to be my wife. Okay? It's okay. If you're able to what is he saying? you might feel about Abaja Kebo. Back to you. I'm tired of your black hairs, man. I'm so tired of you. I don't even know why you're still here. Do you still want to know why I've not impregnated you again? It's enough. If you're able Abaja Kebo. No, listen. And listen up very good. The
next time you raise those your filthy hands on my face, yeah? You know it. You know what I'm saying? I will pluck out your eyes and I will put it in your mouth and make sure you swallow it. The next time you try that again. Nonsense. Have a fucking nice day. Bitch. Okay, Subu, I will tell you that my name is Funke. What? You are an Igbo boy. Me, I am a Yoruba girl. Ha! Welcome on board. Okay, Subu, welcome on board. Dangerous. I can't believe you're going through all this. Oh, I can imagine how much you hurt yourself now. Hate myself? Yeah. What do you want me to do? Eh? As you are looking at Funke now, I am planning of backing out of this my house. What? You want to tell me all these years with okay will just go like that? Funke. Funke, wake up. I'm sure you're still thinking, eh? No. Thinking? About Yeah. what? What do you want me to do? Eh? The last time I spoke with him, I saw hatred in his eyes. Eh? I want to believe you're still thinking. Aren't you thinking? Thinking? About what? About the native doctor I advised you to call. Hey! Ah! Funke. So you forgot. I will call him. I enjoy no face. I will call him. Okay, Subu. You must surely suffer for all these insults you are giving me in South Africa. You must pay. It will seriously pay like that. Like seriously? Okay, Subu. Pay. Throw his ex. Hey, Papa. Hey, I want you to frustrate him. You want? Hey, Okay. make him to hate everybody. Even our brothers and our friends? Shotibo. No problem. Eshe, Baba. Eshe. Nonsense. Igutu, Ibata, Iyaka, Iyeke. Igutu, Ibata, Iyaka, Iyeke. Ne makazi yo. Zai, tomato mu. Kebi na nke ngwata ụzọ anyị taa. Oh, Maazị Ogbuarụzọ onye kpọ. Ọ dịkwa na mma nke Ogbuarụzọ, Maazị Ogbuarụzọ na-akpọ gị. Chichi. Ọ dị na mma. Mana ọ sị nje nye m Ada Maazị nọmba ya. Marụ. Echekwa m na ọ dị na mma ahụ. Echekwa m na ọ dị na mma. Chike ife ga-emekwanụ. Amarụ. Mana ijega ebe ahụ. Agaghị m ebe ahụ na mana nwe onye ọbụla m fụ n'ụlọ ha. Ife ga-emekwanụ. Ejikwana ebe ahụ ọzọ. Enyekwana onye ọbụla nọmba chaa chaa chaa. Ejikwana ebe ahụ ọzọ. Mana ife nchọ ka ịghọta bụ ọ bụrụ maka Ada Maazị na nne aka na-ejiwe gị ebe ahụ. Ọ maka Ogbuarụzọ onye ga-ejiwe gị ebe ahụ. Ma ọ bụ ka ife ga-akpọje m ụlọ. Onye bụ Ogbuarụzọ, Maazị Ogbuarụzọ. Ọ dị ya mkpa ya ji aka ya lụtaba ji aka ya nye ya.
ọ bụrụ chọka m na gị ya ije wee nye ya mba o rubere na nke ahụ no just ima ife ga-eme ma ngazi ebe ahụ ọzọ titi mụ tomato mụ ịmasị na ikwetego na ịma nye onye ọbụla nọmba ekwetego titi mụ ịmasị na tọgbunu titi mụ tomato nne biko tụgharịara ihe egbukwe mete ife ahụ ma ife ga-eme m na ma ngazi ebe ahụ ọzọ mana ife ahụ tọrọ inye gị ebe nke gị nwanyị ọma There you go. Just wait, You will see small drama now. I will show you small drama, but don't talk, just watch. Can't wait to see that. Okay, Suku! Okay, Suku! Yes, baby. Yes, my love. Okay, how are you? I'm fine. How are you? I'm good. You are still cooking up till now. For how many hours? Oh, yes, baby. Yes, I'm going to get it ready, okay? Just give me... Okay, Suku! Come back here. Come on, remove these things. Okay. Just hold on. Can I take it? Yeah. Carry my uncle. Yes, my love. Go on. I love you so much. I'll come in. Alright, I'll see you guys. Okay, so... Yes, Of course. I'm coming. I will see you guys soon. Before I speak the food, Babe! This chair is working like magic. You can see it again. Boom! Funke is now in charge. Funke is reigning. Funke is the woman on board. In fact, you know what? Funke is like the she that must be obeyed. Chamba! Funke is in charge. Baby! This is like it. You know? I like it. What? Papa is sweet. I cannot be inside water. I so wet my eyes. Imagine that. Revenge is sweet. Check it now. I am not the commanding commander. Commander! Please now, baby, please, just forgive me. I will not let anybody come in between us again, please. Please now. Hey, please. Are you sure? Thank you. Yes, baby. Yeah, stand up. Hey. Oh. Hey, thank you, sweetheart. Hi, Kai, Never happy. Okay. I have not forgiven you. Yes. Thank you, yeah. I will only forgive you on one condition. Okay, whatever it is, whatever I will do, I told you already, anything I will do for you, just to make you happy, please. I will give you my rules and my regulation. Okay, anything. Number 1, you will reject your friends. Okay. Number 2, you will reject your family. Yes, ma. Number 3, okay, Sugu, you will stop using phones. Phones, okay. Number 4, you will be my full-time
Number 5. You will wash my clothes, my bra, and my chocolate. My pants. Okay, yes, ma. Of course, I will do whatever you want. Add more, I will do. Okay, so. Mommy. Your phones. Okay, phones. Okay, so I see your phones. To hell with the calls, man. To hell with the call. Hey. Omo Igbo, omo sense. Hello. Hey, I can see you. Madam. What's so good? What's a 50-50 naira? Ije, almost a 15 naira moto abego. Biki lakwa 20 naira. Ana mere 20 naira, what's a 50-15 naira? How the can you hear? Madam, let's must be 20 naira. We're going to get 20 naira. HM that's not deal no bodo. When you no South Africa, 15 naira and daddy Roger abego se ba ka gi wan digging obodo ibe nwen kiji 15 naira go nwose. Madam, aya na anu ogo. Kekwa nke be kpali maka ose. Ke yo. Ọ bụ na ịma ngo ose 15 naira si na shop m na. Madam, respect you. Imo kwa ya bụ. Adamaze. Na biko si na shop m fo. Madam, tell me. Na ere ose 20 naira. O iwu si na shop m fo. Madam, akwu ebunu sata ya sata. Mana mfi bulu nke na akọ nne ya. Ị na-abịa ịwakwasị m anya na shop ma asị nke gawa. Si na shop m fo wa. Egozi na ose. Madam, it was not my shop. I'm going to give me those two. Asị ka nje uru ka mma nọ n'enje isi weta nọmba maazị Ugwuanụzọ ka mkpọ ọnụ nne ya ka njọ ọnụ ya na oke ọmalịcha adịzịkwala nke nwụrụ nne m okwu nwere mma echiche enwerekwu mma o mana ije nke ekwana mgbe ị ga-abata ha mma ozugbo nnatalụ nọmba anatawanụ na-asị na onye ọ na-eme omume na-ebe obube ejeghị m akwara ụkwara na ụmụ agụụ nsogbu agwọrị eji m eneta ya anya ọfụma ịnụ mana iruo kenere m ọgọ nwa ịnụ gbadokwa anya ịnụ ịma na asị na ọkpụ otu onye anahụ acha ụzọ anyịkọnụ mamịrị ọnụ ọgbụgbụ aka zukwa eme ezu paa abụrịbụ ọpụta mmanụ ọnya nwa mana o ji enwerịrị ihe mere ede jiri bee nwee o ji enwerịrị mana ihe nji wee bịa wụ ka mma na onwe onye anyị ji esi weta nọmba maazị Ugwuanụzọ ka anyị kpọdo anụ ya ka mma na oke adịzikwara nke wụ ndụ kedu onye eji esi enweta nwunye ahụ nọmba ma iche ji ya n'ụtụtụ echi eji m ejebe uche ka mma ma o ji ichekwa ọkụkọ na kọma na ọmụ ihe na-eme amanụ m ara na aghọ m ọnwa m
Ada bụ n'okoko obi, naanị ya n'okoko obi. Ada chara acha. Ada na-eri oji ahụ n'imejue. Ọnya. Ọnya. Jiri nwayọọ. Ọ na-akọzodo gị ahụ. Ma ijego aghọta. Jiri nwayọọ. Ọ na-awasị m ka nsị o. Gbaja ka ịbanye n'ime ime. Jiri nwayọọ. Ijego aghọta. Jiri nwayọọ. Hei, ma. Ka m otu rice nsi n'ọkụ. Jiri apụta dị abịa bịa ka ọrụ nwa. Okay, oh. Can you move? Hey. Okay, oh. Okay. Hey, ma. Onaga. Hello. Obugbara ụzọ maazị o. Igbuwa. Hey, power. Only see power. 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 Hey. Maazị. Ọ ada maazị. Nwunye oke. Maazị, adịghị m mma o. Ihe ka nte bakwute nte n'ọnụ. Biko maazị, ahụ adịkwa oke. Hey, mana maazị, ọ dịzikwa ihe nke wụ ndụ. Hey, maazị. Power. Ọ na m ji ekele ya. Maazị. Ọ sị na ọ ka dịkwa dị nke wụ ndụ. Mma, ọ sị na ọ dị ndụ, mana n'ọnọdụ ya, ọ dị mma. Mgbe ama m na nwaanyị ofe mmanụ ahụ, O ji adụ mma. Nnugo. Hey, O ji adụ mma. O ji adụ mma. O nwa m. Emekwere onye nwa ofe mmanụ ahụ ebere chaa akwa. Ị na-anụ? Abịa n'ọgbọ isuo ya suwachaa ya anya. Ị na-anụ? Abịa n'ọgụ ikuo ihe tinka kụrụ pan. Abịa n'arụ tara ya mkpụrụ anya na uwe ya n'aka. Ị na-anụ? Achịkwanụ n'ịgwọ ọgwụ ikwa ka m si ebe a na-agwọ na-atụfetere gị. Ị na-anụ? Ejụkwana amụ oyi. Isi nwa arụ anakwa ha atọ na mba. Ọkwa ada ogbu onye ọma hụrụ ọgụ jụ nnike ewu. Ị na-anụ? Ọka ga-ahụ ịgwa m ka m mara ebe o si agwụtara ihe a na-ebughị isi ka ọ na-akpọ nkụba anyị ọnwụdana. Ị na-anụ? Nwa m eje ha anakpụrụ mmadụ n'ọnụ chakwa. Ị na-anụ? mma, ị na-ekwu ka ọ na-enwe ahụzụ. Hey. Adịbụ m mbụ dị ime na-eje n'oge. Agwọ aghaghị ịmụ ihe toro ogologo. Iri gụsịa n'ọmụmụ mụrụ. Ọ bụ ọzọ m mụrụ gị. Gụsịa n'ọnwa okwu onye ọma ka ịwụ. N'ọnwa afọ arọ. Ajụkwana ya n'ihi chachakwa. Hey. Ije nwaanyị ofe mmanụ na-ada maazị na South. Jadi egwu. Mba, ọ ji atụ egwu. O ji atụ egwu. Hey, nwaanyị ofe mmanụ. Si anyị na-eme. Jaa aka wọrọ. Hey.
ime. Onwe ihe njemelu. I believe in no. Afa mbụ Maazị Collins. Abụ m ezigbo oyi Ogbuwala ụzọ. Hey! Onwe ozo zitere m si m zie gị. Nya no Maazị Ogbuwala ụzọ zitere nkụ n'ibe a. Ịma na ịmara m ọfụma. Hey! Gekwa ntị. Na no. Abuja ka si tụọ da nkịta. O nwekwa ezigbo ozi o zitere m nye gị. Ife dị n'ime envelope a ka a na-akpọ traveling document asụsụ ndị ọcha. Ya akwụkwọ eji eme njem ebe obodo oyibo. Na ndị ọgị nwa ga-eme njem a. Hey! Mụ n'obodo oyibo nya South. Gekwa ntị. Hey! Izu ụka na-abụ ka ime nkwadobe maka njem a. Irukwa Abuja ibe m n'ekwentị. Nọmba ekwentị m dịkwa na pepa ha. Maazị Collins, ọ bụla echi elugo m. Hey! Emeka ụwa na-agụ n'efo mụnụmo. Hey! Maazị Adamaazị na South. Hey! Nwaanyị ofe mmanụ gbaa chelo m. Adamaazị na South. Hey! Oga Collins, daalụ. Isi anọ Maazị Collins. Isi obodo Igbo bata. Ị na-achịlụ nwaanyị dị mma. Onye ọbụla tụrụ ọ Maazị Collins nke Ogbuwala ụzọ zitere. Hey! Emeka ụwa na-agụ n'efo mụnụmo. Maazị Collins, ka ọ dị. Nwaanyị ofe mmanụ ga-agbaji shaga aka. Mama Ana m eche maka ụzọ nwunye eji meta. Nne di m na-echekwa. Ebube na-echekwa ka ọ bịa maka uwe unu. Anyị niile nọ n'anya gị. Adachara acha. Adaka ibe.
akwa nke a dịkwa egwu. Di m anwụọla. Oke nwa m nwezi onye mmụọ ebe o si. Ada Maazị nwunye nwa m ahụkwuo m ya. Ntakịrị mmadụ ejiwere n'onwe enwe ya ka ọ chọọ isi onwe ya. Ofu mkpụrụ nwa nwazi ejikwuo m aka. Chukwunna, gịnị na-emezi n'ezinụlọ m? Nna m, Chukwu Olisa biko chebere n'ụmụ nwata ebe ọbụla ọ nọ. Biko. Mama ihe m ga-eme ma ọ hụ nwata o. Nwatakịrị hụ m n'anya, mụ na onwe m hụkwuo ya. Gịnị ka m ga-eme? Chukwunna biko chebere m ya o. Doo ya n'udo. Even if you want to lie, please lie small. Am I shapeless? No. Oremi, am I like a pig? Who said you're like a pig? Oremi, look at my body. Are you seeing any stretch mark? Can you believe Okesuku was telling me that I am shapeless, I am as fat as a pig because of that Omoyibo? Okechukwu said you were this, you're that, you're fat. Then who is he? He's a rhino? An elephant? Hey, look at Okechukwu. Hey, Okechukwu that you picked from Yovel yesterday. I warned you with his Ghana must go roaming everywhere. Okay. I am happy you are a witness, so I thank God that you are a witness, so Oremi, I need to do everything to make sure that girl does not come to South Africa. Come to South Africa. How did you get to know about it? I overheard his Omoyibo brother telling Okesuku that Adamezi will be coming to South Africa. Hey! Then we'll have a serious matter at hand. It's obvious this people does not want you anywhere around that guy. Oremi, leave Okesuku alone. I have come for you to tell me what to do. That is why I came to your shop. Tell him what to do. What else do you want to do? Call Baba. Baba is the only option. What else? I will call him. I forgot. If eventually that girl comes to South Africa, I will make her chop sand. Me, I will teach her a lesson she has never dreamt of. You know, it's only when you dream then you will come to reality. But she will see the reality with her dream. Okay. After all my suffering, she's welcome. After all my suffering, somebody just want to come and start enjoying. Piggy. Hello. Baba. Ejo. I don't want her anywhere near South Africa. Baba Ejo. I don't want her to come home. I want her to remain in Nigeria.
Yes. I want you to put confusion to any man, woman, people, or that will support her coming to South Africa. Hey, Baba. Hey, Joe. Hey, Baba. You want to bring Moipo to South Africa in my own house? It will not work. It will not work. Oh. Not when I'm alive. Any funke. It will work. Okay, so it will not work. What? We shall see. Adamazi! You want to go to South Africa? I cover you with black veil. Collins, when you see Adamazi, you will see Ikutu, Ikbaka, Ikbaka, Iyeke. Ikutu, Ikbaka, Iyaka, Iyeke. Ikutu, Ikbaka, Iyaka, Iyeke. Ikutu, Ikbaka, Iyaka, Iyeke. Ikutu, Ikbaka, Iyaka, Iyeke. Hi, ndị a dịkwa fọnụ ndị fim a. Jesus Christ. Mana chegodo, ị ma na ụdịrị ife a na-eme n'ụwa? Ya, ụwa dị egwu. Hey, Adamazi. Adamazi si obodo ebe bata. Kedu onye kpọnyere gị gate iji wee bata na be m? Jesus. Mmadụ ife a gị na-akpọ Oga Collins. Ka gị si malụ? Nna gị ka nọrọ ebe a. Hey, Oga Collins. Ịkpọ m afọ ọzọ mpewa gị isi. Kedu asị na asụ ife a? Olugbo ụnụ nke iwapụ mmadụ na bịa. Dọkwa m ọmụ. Sema mo sọ fún ọgbọ́n. Tọ́ka bu wá mi sí ti mọ́lẹ́ mu. Omi fẹ́ lẹ́nu. Adamazi mú ní ọ̀gẹ̀rẹ̀ nínú. Sema ju bọ́ sọ. Emeka. Emeka. Lọ kí fàbọ̀ wá dọ̀ sọ. Emeka. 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 Jesus Christ. Lọ́kọ̀ sí pọ̀ wẹ̀kọ̀ ìbá. Kẹ́lẹ́ mi sì bàtẹ́ bá. Hey! Ndawa dizog ni heme. Hey! Akwi ma South. Nge jari South. Kanja fun wa yo fe mmanu. Emeka. Emeka. Tomato. Akwi se si pateba. Iya gba ko ne si pata pe. Okwa ngini ne nenye gi ma no be ko nenye gi nefu. Kanja hu wa yo fe
mmanụ nwa na obu isi na-abụ. Hey! Bịa akwụna mmụọ. Imele ebe isi bata. Nakwa ebe a. Biko anyị batakwa ebe ọzọ kwesịrị ife ji akpọ onye na wee ya na Abuja. Hey! Ka ebe nje ejewekwanụ. Ka ebe nje ejewekwanụ. Ka ebe mma na Abuja. Dimundo South Africa, insult etemine. Aguru agudemo, onye kam neke sauro. Adama you do 250, everybody complaining. Who will I run? Aku, mata ari. Awam. Maduhu mumma. Agụnụ kwan. Ma agụnụ n'akịrịka. Ewo. Agụ ma nwoke ahụ nọ na nke ya. Ọ chụpụrụ m ụnyaahụ. Na-akwụgharị na Abuja. Kedu ibe mma m na-ejewekwanụ? Ngozume. Ma biko, achọrọ m ka ị jegharịa alụ m, ka ị negharịa alụ m anya, ka ị malụ njọ dị bụ njọ dị. Ngwa nwa m ebezina o. Echi eje m ejebe kpọ nkụ ka m mara kene ihe bụ ihe nwa n'unugo. O? Everybody complaining. Who will I run? Ndị egede na ndị mbụ eze ala ọmụnwa ọkụ nwe isi ọgụ n'ihe me ọ bịara egwu m ji egwu onwe ya eke Anụ kpọrọ ọkụ na-eji ọrụ. onye ma m Igiriga ọgụ. Maazị Kpọnkụ ekene m ihe eji maka ya wee bịa yele oye n'anya m ọ bịara egwu m ji egwu onwe ya okirikiri ka na-agbu ka otu adịghara ihe enu egbe belu ugobelu nke si ibe ebe nkụkwa ya o nwere ihe ndị a na-ewepụsite anụ wee rie anụ ọrụ ahụ siri ike ọ siri ezigbo ike mana nwa mkpụkpọ nkọ o nwere ife siri n'ike o nwere ihe dị ka unyi ndị ri wee keche uche nwa gị ihu ka ọ ghara ịnata ihe ọma n'aka ndị mmadụ ọ ya mere obodo ibe ahụ ọ chọrọ ịga na-ekwerezi ya ọgụga a ga-eme ihe mechapụ ya ka onwe ike wee gawazie ya biko kedu ihe anyị ji eme gịnị ka m ji eme maka na ya bụ nwa m kwesịrị ịga ya obodo oyibo biko gwanụ m ọ n'obodo oyibo ahụ bụ South Africa ka nsogbu ya niile bidoro anyị nsogbu kachasị nsogbu niile na-eche n'obodo oyibo ahụ mana isi ngwụchi ya m ga-eji ije jee ebe tara aka ga-ewepụsi ndị iro ji wee mee ya m ga-egosikwa ha na ike dịkwa ọgwụ dị mana ọgwụ dịkwa ike dị n'ịya ka obuje gbu na-agwọ ọnụ Maazị Kpọnkụ
Yigirigo ọgụ. Anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Bịa nawa. Mbọsị na-abụ ị naghachita. Hey, Ebubedike! Ebubedike! Yigirigo ọgụ. Ebubedike! Shut up your mouth. How dare you call me names? Look at you, that's the thing. By the time I finish with you, you'll regret stopping your feet into South Africa. No, she's already regretting it. She's regretting it. Are you regretting it? I am not regretting anything at all. Chakwa. He is here. Shut up your mouth. He is here permission to do. I was do. Did you hear that? She said she's not regretting coming to South Africa. Like him on or doing for Adam. Hey, Chukuna Biko. Biko Zotara Mata Bob. Biko, Uchitere Mia, Biko. He had him in Mata Biko. Quentin. Ada maka ka ime. De mama o. Maka no Abuja. Onu me check out. Ohu ihe ma ọ bụ abụọ mee. Ka njewe South. Nne m o nwere nlọ n'isi gị, nlọ ọjọọ. Ne? Wesi ka mgba ka mma ka ime. Akwa ịnazughị eche echiche. Ịnakwu arụ ọrụ. Mba nwa mba. Mma. Bụrụ ya n'obi na enwe nwunye nwa ha ogo n'anya. Ngwa nke ọdụ. Hey, nne m, ngwa jisikwa ike o. Gbadokwa anya o. Hello? Na-ama nwa gị etipịakwa na gịnị mere? Isi ete adịzikwa hụ ebe ekuru mma eje m anatawa ihe njiri bịa nwezikwa hụ isi. Mba nwa m. Anọtana o ji adụ mma o nwa m. Ebube na nne Ebube dị mma. O teda na mfuru nne dị gị ikpeazụ. Mma iji na-akpọ nne ka
ka ịma na ahụ adịkwa ya. Eje m eje nwa m. O sụsụ ihe nchọ ka ị mere nkịta ahụ. Letere m onwe gị anya ọfụma. O ụjọ adị mma nugo. Jesus Christ. Jesus. Dinwa. Kedu ife ngwabuli? Hey! Giwa bụ nkịta ala. Tifina chukwu ga chukwu. Kedu ife na cheba? Hey, Oga Collins. Biko. Achụna na ndị ugbo n'ọmaba anyị. Achọkwa ndị je South. Na ndị zọpụta ndị oge dị n'aka nwaanyị ofe mmanụ. Oga Collins, biko. Ị chọrọ ije South? Ọ South na-ejọ? Ka o gele South? Ka osimiri South? Ka ọ nnewi kere South ị chọrọ ije? Ọkwu a ka ị ga-eji weje South? Ọkwa nnafụ? Ọtụtụ gị adị ka nkịta ala ka ije je South Africa. Ọ bụrụ na be m ka zitere gị na ma chọrọ otu ifu gị within this vicinity, i wee mechakwa ụlọ onwe bata ite m tụrụ m. Ya na ị chọrọ ka m gosi gị ife mme ndị mmadụ na Abuja niile ji akpọ m onye na wee ya. Ka m jụọ gị ịgba ọsọ m n'oge ahụ, ịgba ọsọ kuleba ka njide gị ịgba ọsọ m n'oge ahụ. Hey! Oga Collins! Jido. Kpechikwa m. Nnapụ gị aka. Mife nchọ ka ime? Ịma? Ọkwa ị na-anwa m? Mba, ị na-anwa m. Ị chọrọ ime ife ndị mmadụ ji akpọ m onye na wee ya. Ọkwa ife akwụna na-agụ gị. Akwụna ife ili na-eme. Ibulu from East bata Abuja. That akwụna the land. Oga Collins, ndị ahụ ndị zogu anyị ahụhụkwa akwụna. Anyị ga-agba akwụna. Ị ga-abazi secondary school na akwụna kịta. Mma akpọ 20 able-bodied boys nọ n'ụgbọ a. Fenye gị ife ị na-achọ. Fanyesie gị ya. Ọkwa ife ukwu gị na-aba ịchọ iji weje South. Mma nji nwuzi fa gị ije. Ọkwa ife ngwa ya? Ndị arọ ndị ịzọ ga-eme akwụna. Gbaa ọsọ ka nkịta ala. Si ebe a pụọ mana atakwa na mmadụ. Ịta mmadụ alụ. I dey come. Oga Collins, ajụkwa ngụ n'ahụ adụkwago ọwụkwa nke mkpali ọ ka mma na-eji enyelu gị aka. Hey! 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 Ndị anwa dị izu ọgụ. Ọ na-awa ka ọmara atọrọ ofekofe n'isi n'ọya. Oji nna gị pụọ ji isi kpọrọ. Ọsọ ya anaghị ejiji ihere. Ọ na-awa ije dị mma eche ya nje na-abụ. Onye isi m na-awa aja ya were nke ya chọrọ ya. Ọ na-awụ agwọ na-emeghị ihe o ji wee bụrụ agwọ. Ụmụ azụ ewere ya kee nkọ. Ọcha dibịa chụọ aja dike were nye ndị mmụọ. Ọsọ ọcha anaghị eji ije ihere. Ọ na-obi n'iche ka na-agwọ orikọ.
Oh! Onye tiere egwu o nwere ekworo ụmụ mmadụ jebe ya. Ekwekọ amagba. M ga-ebido njem. Akpụrụ mbọsị na abụọ na-abịanụ. Ya na wa. Hey! Dike! Okirikiri ka na-agwụ ka ose adịghị adụ ka ose enu. Egbe bere ugobere. Nke si bi ebe na. Nkukwa ya. Isuruguru nsuruguru. Isuruguru nsuruguru. Hey! Onye na-agwa m ọnọdụ adị onye na-agwa m na onwe ihe na-emekọta Chukwunna sọrọ na-ahụ ụwa niile biko zọpụtara m nwata ebe ọ bụla ọ nọ ihe ọ bụla na-eme ya biko kwụna ka ihe ọ bụla na-eme biko zọpụtara m ya chebere m ya biko nna m biko ekpuchie m Adamas n'ọbara Jizọs ekpuchie m n'ọbara Jizọs onwe ihe ga-eme gị aha Jizọs otu ụbọchị ije atụjerịrị m na South ka nje nnukwu nwaanyị ofe mmanụ ka mma na obi isi abụọ isi na-ebe ogidi ọ dịka eji ihe chọọ ya mma. Ọ bụ sọsọ fụ ekene jide ọkụkọ mọ ọchịchị gbata aka wụ na ọjị na-achọ nọrọ nso onye ọha na-enenenele adọrọ m ịkpọ ntụ nwata chọwa nke ya asị na ọwụ ajọ mmadụ bịa soro m chewe mba eje m mba o bịa soro m chewe Ibi ị ga-eso m eje alụmụka iso m eje ndị bi na Negede iso m eje ma ị ga-anọrọ ebe a Show your face! Show yourself! I am that I am. Therefore, no one dare steps into my territory and go out unpunished, as no one steps across the tail of a viper without contacting its poisonous venom. I am going to destroy you! Now, what do you think I meant?
we talk in the young man. What is he going to make? Huh? I do not wear them together. Why do we be? Why them taking? Why do people? Why them taking? I do never undergo where Dr. Taggy. I do my la emo where Dr. Taggy. What is he going to make? What do you want from me? Oh, you want to win out there? I don't know where. Oh, what's up here? Ikutu, Ibaka, Yaka, Yeke, Ikutu, Ikatu, Yaka, Yeke. You fools are in dangerous zone. Ikutu, Yaka, Ikaka, Yeke. Ikutu, Yaka, Ibaka, Yeke. You fools are in dangerous zone. Ikutu, Ibaka, Yaka, Yeke, Ikutu, Ibaka, Yaka, Yeke, Ikutu, Yaka, Yaka. Hey, take it. IGBP, where the take it? Ibutu, Ikaba, Yaka, Yeke, Ibutu. I see Haramuka. I like to tell you. I see. It's only a stubborn fly that ends up with the cops in the trees. Oh, what is he getting, man? Yeah! Show yourself! Show yourself! Show yourself! Show yourself! Show yourself! Think you're man enough? Show yourself! Yeah! Show yourself! Yourself! Yeah! Let me go! Let me go! Monday song when he kakara, everybody there, Agara. Where are you? Good evening, anything. Adamazi. Anakwala m unu na gburugburu saabụ. Isi nwaro anakwahụ atọ na mba. Adamazi. Yeah, someone. Hey. Adamazi. Kedu? Oga Collins, asị ka m bịa bụla akpa m ka nnaba ndị ugwu onye ọma be anyị. Mba, nke a ga-amị. Gee ntị, gị nwa ka m na-eje chọkịta. Oga Collins, asị ma dike akpatahụ akụ. Ọ kpata ngwubara ahụ ya. Gegodo ntị Adamazi, gị nwa ka m na-eje chọkịta. Kemgbe ka m na-achọkwa gị. Bịa ka anyị banye n'ime ka anyị kpa nkata ka ị ga-esi wee jee obodo oyibo. South Africa nọ. Mụ bata n'ime. Ịma ka m si eme na onye na wee bata n'ime ka anyị nọ na azụ ife. Hey! Ọkpọ ha ndị azụ ka nsịsị na ana ndị ogbu onye ọma be anyị. Ege-ekwe ka ihere mee m. Eje-ekwe ka mmiri nwa nwa ha. Hey! Hey! Oga Collins, mbata n'ime. Ta n'ime ezigbo. Hey! Oga Collins, mbata. Kpọchiere m gada o. Legs are killing me. Okay, Suku. How long would I stay here like this now? Eh? My leg, eh? Hey.
Baby. Oh. It's killing me. So now you know that I'm your baby. Eh? You now know that I'm your baby. What? Sorry for you. Okay, so don't let this thing fall. Don't allow this thing to fall. Okay, Subu. Yes, ma'am. Yes, ma'am. Okay, Subu. My legs are turning me. My legs are killing me in the place now. Hey. Your legs. Oh, your legs, okay, Subu. It has not started though. This is just the beginning of your punishment. What? Hey. Okay, Subu. Are you expecting anybody? No. How come? I don't have my phone now. You have my phone. Are you expecting somebody? No. Okay, wait. Let me go and carry this thing. Okay. Okay, Subu. Hey, baby, they will see me Don't try me. now. They will see me. Just stay here. Let me go and check who is at the door. Okay. Hey, it must be Sonia. No other person. Hey. What's in the Hey, Sonia, come inside, Joe. Sonia.